Christmas ya lọshwa. Good luck ọ ga na ije lọ December ka afọ ka. Chai! Na m kpatara eh? Brother gị good luck. Ede bụ ịhụrụ ya. T-shirt a hụrụ good luck. Ngwa bịa bịa je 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 ebe ọ nọ. Chinekele. Ah, mma. Anọdụ wule. Good luck. Eh, mma. Onye ka agwa gị? I mechara sị gị lọọ Asị m n'afọ. na alọ afọ ke ya makwara anyị ma Unu nwoke. ahụkwala unu n'okporo ụzọ. Ee, anyị n'okporo ụzọ. Chinekele. Ahụ gị nwa akpaka ụmụ Amụma, nwoke ebe a. ambụ. Kevi ihe. Ee, ọ mụ akịrị bịara kele. Ụmụ akịrị baba kere gị kodo. Ihe ma. There is God oh. Ori ehuba. Chinekele. Gafere aka ka ukwuu. Mma, mma. Anyị adịghị gị mma. Ka ehi bere, ka ehi bere dị, eh? Nke ehi. Ee, ka ehi, ọ ebe ha bịa zute m, nta mụ na gị anya ahụ isi anyị. Okay. Mma o. Ee, good luck. Nwoke mma agbaala abụ mama. Na nkwado na ụmụ ndị ka eriwere ego ebe ka ekwana gara akwara m. Akpa unu ga-achebe n'ihe bredi, brọda unu good luck wela. Mgbe unu hala ihe onwe unu na line. Chai! Onye kele azụ, soro onye kele azụ, unu chewe bredi. Unu ajụọla sika o butere nga ma ọ ga m njụ. Jésù! Chike bụ ekere unu bredi. Unu anọ na nna ekere unu bredi. Ele gị, nwa nkụ a nsị gị kpatara m ma ehihie kpatara ya akpata. Mba, ị nọkwara nga eme gịrị? Ịmụ ụzọ, ụmụ ụzọ. Jesus is Lord! Nnala. Ndị ege. Ehe, nna m ihu gị. Ọ gị onye nsị gbatara mmiri ehihie gbatara ya agbata. Mba, ike adịghị. Ike adịghị gị. Nke ike adịghị gị wee bie abred. Mgbalawa. You be mumu. You think say you dey wise? You are a mumu man. Ndị ege, ehe, ọ gị nwa nwa n'ụgba. Ndị gozi nga aga asị m adịka gị ji adịka gị ji. Meghị m gwara gị efere ehi m sị gị sara m na backyard eji sara ya. Chai! Ndị ka atọ nọ nga. Adịla nga unu unu agatala m mbụ. Unu nọkwara nga ego echewegịrị ibu unu ọlawa. Gbala There is God oh. unu bụ ịta bred. Na achọla maka ịma ọgụ iji bred. Bịa nụ ebe ata bred.